onye chi mere nya kene onye chi mere nya kene chuozolemu onye chi mere nya kene nwanne m onye chi mere nya kene na Chiamaka gwalụ chuoze kene chi chuozolemu onye chi mere nya kene na Chiamaka gwalụ onye chi mere ya kene onye chi mere nya kene na Chiamalama chiki mele ka ọ ga-ekene chi gị inwere ike igbuli ewu ndụ inwere ike igbu ọkụkụ owibe ka nji na-ekene chukwu obili gwara ọrụ ebele na ọlụ ọrụ chiwu okemụ chimu nyere m ada nwa nya bụ Ogochu nwa mụ nya tọrọ nya chọrọ m mmadụ n'ụwa nya chọziri m ohu ụwa onye chọ na atọrọ Chukwu ebuke ụmụnne m onye chi mere nya kene na Chimebuka ewe n'ibu ọwụ ịmala Chukwu ebuka nya tọrọ nya kachi ụmụnne m onye chi mere nya kene ya kene onye chi mere nya kene chuezele m chueze odogwu ego na India ibu odogwu ego chueze mmọnwụ n'ebe mmọnwụ keneli chueze obodo mee onwere ibe mma mmemme n'ụwa iwe katali ka ọ na-eme iwe ekwutere ka ọ na-eme mmọnwụ keneli chueze ọ na-eme ọma nwanne m onye chi mere nya kene chuezele m onwema na oge gara aga ọnwụ gburu onye beghị ebe gị njelebịa ịmalibe ndị bịa gị mụ na bụ nwanne ya ka ndị jelebịa onye ọnwụ nwụrụ mmadụ ụmụnne m ndị ọnwụ nwụrụ mmadụ ụmụnne m onwema na nke gara aga chueze ka ahụ agago ịnụle ibe mesịrị dị mma ndị a bili igbo odogwu ndị India chueze ọ na-emeso ọmọgọ na-ekene m nwanne m egwugwu onye chi mere nya kene ya kene onye chi mere nya kene na Chiamaka ebulugo m obe bụ ọbụ ka echi mee ebulugo m obe mụnwa obe bụ obechi m mmụnwa na-eke na obe m ọbụ ka echi m ebulugo m obe bụ ọbụ ka echi mee ụmụnne m na-eke na obe m n'ụwa obe nji eme mmanwụ ebe ụwa na-eke na obe m ọbụ ka echi m Chukwu obi n'igwe Chukwu ọbịa menozigwe onye pụta ụwa yọba Chukwu onye ọba yọba malachie nne n'ụwa anịma yochi m oke m ka na-ekwu daalụ Chukwu oke m ebebie m oke m n'aka m mmadụ na-ebuchi ụzọ ajụjụ ka na-ajụ daalụ eze nwa mme nne mmiri m ebuka ibu ibe si na mmiri ọdị agwụ agwụ ebulugo m obe n'ụwa nne nwe nne mmiri m ịnọziwe arụ dịka obute n'ụmụ bụ egwugwu ebulugo m obe n'ụwa zana alụrụ nkịtị ibe akata nne n'ụwa na-emeli iche nye ibe onye kwute nne n'ụwa nya ka ọ na-eme na ndụ ụwa bụ onye na-akala aka n'ụwa bụ onye na-akala aka ụwa bụ onye na-akala aka mbụ ụwa onye na-akala aka onye ọbụla jide ndụ obi ka m bụrụla oke m n'aka m nedibe bụ obi onye ọbụla ka nna gwu enya ununule unu ekwetago na ndụ anyị adị tata nya bụ obe mmụọ ịga na akpata n'ụwa nya bụ obe ịnụle nwanne mụta nya bụ obe ibe niile chi gị nyere gị n'aka mmụwa ya bụ obe ga egwu nna agwụla na mbara ibe bụ nya bụ obe m mmụwa na-eke na obe m eobe oke echi m mgbịrịgba ije n'ụwa ije n'ụwa ahụ anabụ amụta mmadụ ọmụta onye ọzọ nye aka n'ụwa nyaka aka ji eto ogologo ebe aka ewu ụzọ nwanne ebe aka ụkwụ ya na-aga n'ebe ibe nna agwa na mbara bụ ibe ma ụlọ n'anya m ebulugo m obe ma ụwa ijọ mma nwanne m Chueze nwe ekwenugo mma nwaanyị kenele yi gaba n'iru n'ọmụ bụ egwugwu ebe gị n'ọmụ bụ egwugwu igbu odogwu ndị a ọnụ m kenele gị mụ na gị bụ nwanne na mmụ enweli m onye ọbụla amali nwanne ya n'ụwa na nwanne dị ụsọ na mba ibe nna agwa gị tata nya ka egwu na-egwu ebulugo ma obe ma ụwa obe oke echi mmadụ na-alụ osimiri bili gasịrị onwe bụghị ya
Chweze na wado shi tata na kaji jelebien. Odogwo kwa na kaji bien. Chweze na kaji jelebien. Nwanne mo chweze no me. Ebuluga mbobe mbo wa obo kechimu. Nwanne mo chweze. Odogwu na bo megugwe bigi no move egwugwu. Munange bo nwanne nya ka ndewu. Ibu odogwu ni India we wonuge. Ebuluga mbobe obe bobo kechimu. Umundem ne kanobe mo nuwo benjeme ma chweze le nobe mu. Obo kechimu. Gabaniru na diko mebigi no diko ma. Chude be gogorogo ndu chude be gi inule. Ebuluga brobe no ma uno ni begi. Chweze nwanne mu okailie no buke malo em. Maka wanda so de we ma jowe we ma ezo mogo ndi egwu na ewulu odogwu ego na India. Ya bụ jowe ma na-eme igwetego wanda so di na ewu odogwu ego na India. Maka na wanda so de we ma jowe we ma ezo mogo ndi egwu na ewulu odogwu ego na India. Ya bụ jowe ma na-eme igwetego na wanda so di na ewu odogwu ego na India. Ikaju David emegolo ma malorele mo makuze mo oyo makuze. Maka na chedu nwa bụ nwanne ka chiri na eze okorobịa nwammi igwe ime wo menwulie. Eze okorobịa chedu loto onye nwe egwu na manwe ekpe ego ọnụ ya wozumleme. Onye bụ chiwo gosa meko ya mere egwu ya bụ ogene ego ho gbufulie. Onye si l'obodo ibe nwa nata lutara mbi igwe ime bufu ogene mụla mụ. Ogwo 10,000 nye m ko bele ge wu ngo san de bo ge me ko kwanu ka lo ta na ya de ko kosi nwanne m ko ni ai ibe na me ka je wo onyo bu aro mi na wu me chi wo bia me no ze wu ya na mo jele ndo na ka ngwo lo be gu maka obi mo ra kwa chi do ho yo ma shida wa ko ga la ni ba obi me ko ya me gu nwa yo ra mo be ndi ba na mo che Obe mesele lo wa na Lagos je bili ni mo gunu se je ba ko na le ja lo no. Nya ko ji gbo mo ka mbi mo gunu wane mo obi mo ra dike obi aro wo no no. Elu tele mo jota mo egbo ba ra wane obi mo ra dike mo nunu bololezi. Osimu je gulu wa ba to no bo ko chimile ko nem no nya ye jisi moto be puto yen egwu. Nya ka nji lusi mo gunu tiketa egwu obi mo ra che mo mbulu na. Ibe na me ka je egwu onyo mmiri ba mo ije lu ebu ke choze nwanne mo ma choze nwe wo ndugo onu me ke nundu aro biragu egwu choze na akwado che nya ka jelebia mbagu egwu aka nje ebe ndu choze nwanne mo omogo ndi egwu na mujele ndone ka ngwolu egwu maka obi mo ra wachiro kwoma omogo aro biragu egwu ko sukeje edu mma egwu Angel mo ba asa wonne ka ngolu egwu ni mo bodo sampo ebe njele ka ngwu egwu elu tere me ba fu nwekudo ka joyo ma se digwe ka nja nwe oro mo bo bulu to wa ka nja ma na emego ka emele guzo digwe ka nja nwe oro mo be ma ko bo biko lo tere ma si di wo ko ba make sure de ndi ba si di ba de no ba ike ju je se no du ni bo lo na bamba na egwu si na mu ya gugide egwu nwe ga niru onumala la bo sa di ka nya bo ze digwa na egwu nwe oro mo be ogu di adan ka je lo to gbole nwanne nwo jagunze digwe wuli one ibe na emeka eji egwu onye obu aro mi na gwu me shiwo bia me no se we ebuke uwa ke aibekwu basile nwa ba to do ba na bu oko chiri dika basile abugola eze mgbe na ta ego bo woko na saraba chiwu na gozie ebunye ye nu nlem obana Lagos olusia ba bata ego igbo iwala zola eta taburi mi nwa ba to ma onie Obanu ta nwa ya de bia nwa mo le ya nwa ko ji gbo mo ka mbia lag mbelu se Lagos utikete gwo ko tiri meko emenegwu abatu do ba lewu omogo abatu do be buke no hu maru no hu man ekumeku ike mmele ba unune amata go mere nga yoshim tweze yo bodo mu uwa makama amalu go mere nga yoshim polue oyo bodo me oyo bodo mu tweze na hodo chieta mbele tweze wonugo inie amalu go mere nga yoshim polue oyo bodo me tweze nemu iwa kana bela nambara no yi ala kana balishimu ndowa iwe kata lenu omeli shenye
ụwa kwa na akala aka maka akala aka bụ ibe amana m ije ụwa mụ chimaba na ama aka ụwa anịma ya mala chimne n'ụwa nwanne m ka chiwu ọbịa ma mere m ihe ọma ruto na ihe ọma si n'aka chiwu ọbịa ma onye omele eze ochi ọbụla eze n'ọdị n'aka chueze na chueze odogwu ego nwanne m amatawo m ihe nga ya ochi mkpọlue chueze na-eme ọnwa dịbe chọrọ ka m gwa gị gbado ntị ibe na-agba na ntị na-abịa na eju na-egbuli isi ya na onye kpuli isi nwere okwu n'azụ chueze nwanne m n'elibe butelie eju na-egbuli isi ọ sị na onye kpuli isi gbalie ọkụ n'ụzọ ka ezi anya maji iwu onwe ebe deke na ụmụnne m ndị njem ọnụ chueze nọ onye obodo mee egwu chueze a na-eme agha ka nna abala na mbara n'oyi ibe ka na-ekpeli isi m onye ụbịam na onye ọ ga-ala nwere okwu onye ụbịam na-aba mba n'ụwa na n'ibe onye ụbịam na-aba na-agbatago m ihe njem ọnụ mọlue onye ọ gala nọdụ anị nọ iwe ga-emechi onye n'obi ịkọlọbịa ka egwu eme mmanwụ n'ụwa ara obute nnukwu mmanwụ okechiwu oke gị onye ilo ejiwe gbalaka na chueze okechiwu oke gị onye ilo ejiwe gbalaka na welele ewele ka ihe nwee chueze ewele chueze amaka ewele chueze na-ebute ego nili ewele chueze amaka ewele chueze amaka abacha bụ sira mmiri chueze wekwenugo ọ dịgwa ụdị ọja dị mgbe agwụ ji ebule ụlọ na ndụ odogwu ugochimele eze ka ọ bụla eze nne ya onye chimele eze ọgalaba ndị ochimere ụwa dị maka n'iru okechiwoke melechiweze nwe ego karịa okechiwoke melechiweze nwe ego nili okechiwoke melechiweze nwe ego karịa okechiwoke mochiweze nwe ego okechiwoke melechiweze nwe ego karịa okechiwoke melechiweze nwe ego na ndị a okechiwoke melechiweze nwe ego na ndị a okechiwoke melechiweze nwe ego na ndị a okechiwoke mele mmadụ m nwe ego karịa okechiwoke mele igbo nwe ego n'ezi na mmadụ m abago ụba chueze mmadụ m nwere ike mmadụ m abago ụba nile ebele mmadụ m dị n'onye ọbụla anyị onye chụrụ aja eli n'aka na gọọle nlu chueze egwugo m ọzọ enie enu ebuga iji ụwa dịbe onye ebele mmadụ m dị n'onye ọbụla onye chụrụ aja eli n'aka na gọọle nlu odogwu egwugo m ọzọ enu ebuga iji ụwa dịbe onye dị maka na ịgba nna m si na mmele bịa wụ mmadụ m nwere ike mmadụ m si na mmele bịa okechiwoke mele mmadụ m nwe ego na ndị a okechiwoke mele igbo nwe ego na ndị a chueze ndị Malaysia anata ndị mmadụ obodo eluigwe olili ụmụnne m ndị na okenye alụ ọlụ emela aka na-eme na onye ọbụla ga-enwe ego karịa aka okechiwoke mele mmanna m nwe ego na bene okechiwoke mele mmanna m bene nwe ego a na-etiele m aka baka nna agbolivoloto ihe nwe egwu mụbụ Nnamdị Ayaka enwe egwu mụbụ Nnamdị nwanne ekwe egwu m ka nji ebi egwu ka nji etili ọnụ chueze mmanwụ na-apụ uwe a na-asụ na-abịago mapụlapụ na mmanụ m ejugo ebe gị tata mgbago egwu tata gị na-akwadochi gị chueze egwu m ka nji bịa egwu ka nji nwe bịa n'ime gị gaba n'iru ọ dịgo mma n'ụdị a enu ebuka iji ụwa dịbụ onye ụmụnne m ndị nọ na asaba chụta ego emere ka na-ebe na onye ọbụla ga-enwe ego n'ili ndị kọlọ ji emegololi m ndị nọ n'echeliva ka na-egwu okwu elelo gaba n'iru chueze nwe egwe nrugo chueze nwe egwe nrugo na igwe mmadụ ejugo ebe gị ndugwu nwunye m odi na mmanna m abịago mmanna m ejugo ibe gị ntata chueze egwenugo ebo ene udugwu gochimele eze gọbụla eze onye chimeleze ọgalaba chiweze kelechi gị ịnụle okechiwoke mele chiweze nwe ego okechiwoke mele chiweze nwe ego chueze ikwetego na basila abatu emegolu n'mu abatu dọba nwa ka nọnya belu ụwa bụmụla welele basila abatu emego abatu dọba nwa ka nọnya belu bụ emu ụmụlili owebulu mmechi ndị bụ emu n'aka iwe mele Nnamdị Ayaka nye ka nye egwu ugwe kpọrọ n'echi
Onogugo chimeleze ka ọbụleze ọnịa onye chimeleze ọgaraba ndo chimelu ụwọdụ maka n'iru ịgbakwara nwa ọbụ na-esi na bamba iwe ya emele Nnamdi ya ka gaje wee meli mele oge maka chukwu na ọ bụrụ mmadụ na-eme elule ya ọ bụrụ mmadụ na-eme na ochimelu ụwọdụ maka n'iru maka na igwe ala tigbodogwu nwere ibe endabụrụ ịgbakọ nne nwoke nwanne Tony Ọfọ zụrụ ọgwụ Jinova Anthony Ebuka ji 50 ma ọ bụ nwanne nwoke dịka aka na obi eze nne ọgọsi na obi ọra bụ odogwu na nyere m 20,000 nke na-echukwu oke m na mmụọ na m na-eme n'ụwa mmụọ na m na-eme mmụọ na m na-emere m egwu nchedo nwa abụbọ igwe bụ ụzọ a ga-anataba na mmụọ na m na-egwu okwu ọ dị mma Chiweze na ọ dịgo mma jiri zuru ka ọ na-eme Chiweze ọ na-eme Chiweze nwekwe nugo ọ dịgo mma ụwa nwa adịgo mma ebighị nwanne m kwerebezie ihe a na-eme ka eji egwu onye ọrụ enye kwuru mmadụ na nkịtị Chiweze ọhụrụ m Chiweze nwekwe nugo ụwa maka mma onye ọbụla n'akala gị chiwudebe gị ọmụọgọ lọta nwanne gị nne gị bụ nwanne na mgbe weli mbụ Arobi na-agwa Ebuka ibu alụza jụrụ ọbalara ka nna agwa gị ahịa okokoko chaji nwanne m Siliva bata nwanne m Nnamdi Nwọba Nnamdi Nwọba dị nnekwu Arobi na-agwa ogberu demme ka anyị ezuo ike ụwa maka mma ụdaji wachibata dezino n'ụda eze mmiri ọgọmala rank ma bebu mmiri nkati gbeji ma ọkwọ n'ome chukwu debele m papa m eze mmiri nya bụ okwuru me oji ogwe ma ogodogo bebu nwanne m ibe na-eme ka eji egwu onye ọmụ ya bụ agbata ụwa nwa dị n'aka chukwu Chiweze nne m ka ya na ọ dịgo mma n'ụdị a ebe ị ga-ole m igbo odogwu ndị a ọma chukwu debe gị ọmụọgọ lọte nwanne gị daalụ bro